ọma hụrụ onwe ha n'anya ekele m unu n'ụzọ pụrụ iche mana anabata gị ọ bụ ya bụ ihe mmemme ahụ mma na ịnọ ebe ahụ kemgbe na-eche ka o bidole ụtụtụ ọmanụ aha m bụ Chidiebere Ụgbaja. Ọ dị mma tupu anyị aga n'ihu ịgwa gị isiokwu anyị jiri bata taa n'ụtụtụ ọmanụ ka m jụọ gị mmiri ọ na-ezo ebe ị nọ ka ọ bụ anwụ na-eti? Ngwa lee n'anya n'aka ekpe m ka ịhụ anwụ na-eti gbam n'ụlọ ọrụ mgbasa ozi anyị onye ndu ntụziaka m nne ịdịkwa egwu nke a bụ ịbụ sọ mma n'isi ụtụtụ a. What is the secret dịka ndị bekee si ajụ? Chukwu daalụ sọ. Ịdị sure? Adịkwa m sure. Biko ndị ọma na-ege ntị ụtụtụ ọma nụ chetakwana na ebe anyị na-ewu isi mdọ telivishọn ebe nọ na-anụ olu anyị n'oge a ebe anyị ga-anọ wetara nụ ihe dị iche iche ga-enyere anyị nwa niile aka maka na onye ọla na-amụta nọrọnụ ka anyị na-anọkọrịa n'oge a. Ọ dị mma ịgwasịghị anyị aha gị gbakwana anyị onye ebe ịbụ. O nwere ọtụtụ ndị na-ele ugbu a gị na ha nwere ike ịwụ nwanne ị gaghị ama gwa anyị onye ịbụ. Maazị makwa tupu m asụpụ ihe ị ga-ama na m wewere aha ọnụ Doris Ifeoma. Ọ dị mma ịwụkwana onye ebe nne? Ahụrụ m onye Owere. Unu ahụla anya unu ahụla. Ọ bụrụ na icheta Owere ọ bụ gịnị ka ị na-echeta? Mụ onwe m na-echeta ụgba na gịnị na ha alụ gbaṅụọ mmiri ndị agbaragba anwụ menene anwụkụrụma. Ọ dị mma ọ sị ala Owere anyị ara gị mma kwarali. Anyị na-anabata gị n'ụtụtụ a ụtụtụ ọmanụ. Ọ bụ gịnị bụ isiokwu anyị jiri bata? Nke a bụkwa isiokwu metụtara ma nwoke ma nwaanyị ma ụmụntakịrị. Ịma na ugbu a anọ n'oge ezumike ọtụtụ ihe dị enwere ezumike ụmụ akwụkwọ alọtachala. Ọ bụkwa mgbe ọtụtụ ihe ji emebi n'ụlọ dịka isiokwu anyị jiri bata. Ọ bụ nke bekee na-akpọ sibling rivalry. Ọ bụ gịnị ka ya bụ okpokpo bekee pụtara nne? Kọwara ndị Igbo. Nna ịmakwa na m nọrọ n'ezinụlọ a ga na-enwe ụmụ ekworo ụmụ ruru nsogbu ga na-eme n'ime ezinụlọ maka na onye nke ga-achọ ka ọ were ya ka a na-aya onye nke na-asị nọ nke ya ka mma. Ụmụ ruru ihe ndị ahụ na-eweta esemokwu n'ezinụlọ ọkachasị n'oge ezumike ha niile nọjuru ụlọ juru ọnụ ma ọ n'ụlọ gakwara ebe ọzọ gị ilekwa ezinụlọ ndị ọzọ. Ihe ndị a ga-eleba anya n'ụbọchị a mara ka ya esi mee ya. Ndọrọndọrọ esemokwu na ịtaji anya na-adị n'etiti ụmụnne. Isiokwu a bụkwa nnọọ nke anyị ga-eji nwayọọ wee na-agbari. Anyị agaghị achụ ya n'ike. O nwere ike irucha agba nke abụọ nke bụ na ebe anyị medebere taa anyị emetọpụ ya n'izuụka na-abịa abịa n'ihi na anyị chọrọ nnọọ ka ihe a bụkwa nnukwu okwu na-ese okwu na ọtụtụ ezinụlọ. Ọ na-ebute a na-alụrụ ya ọgụ. Onye iwe ọkụ a na-ejite onwe ya aka nwere ike lụpụ ọgụ ma ọ tụọ mmadụ ihe asọ gịnị na-afịa. Nke kacha nke bụ na ọtụtụ nne na nna anaghị ama na ụdị ihe dị otu ahụ dị n'ime ụlọ. Onye ọbụla ha fụgodị ka ọ na-eme ọ dịghị ka ihe kwesịrị ime. Ha maghị na ihe ndị ahụ ga na-eme mana ọ ka ihe esi na-ahazi ya ka ha hapụ ịgafere. Ụfọdụ asị na hapụ ha na akwa ụmụaka ha egwuregwu ọ dị very serious. Ụmụaka na-azọ ihe dị iche iche maka na ọ na-aka m ibido na ngwa bido mgbe izizi pịaziwa ha olu na-ahazi ha olu ha na-edozi olu ahụ ọfụma mara ka ha si nọrọ onye ka mụrụ onye tọrọ ya na sọpụrụ onye ahụ mana esi okwu ụmụaka ọma ihe asị onye ahụ bido weta olu ọjọọ bidogo kwuo olu ọjọọ oge ọbụla furu ihe ọ na-ekwu. Ndọrọndọrọ ịtaji anya na esemokwu na-adị n'etiti nwanne na nwanne. Anyị ga-akọrọ gị agba nke a na agba nke ọzọ ihe na-ebute ọtụtụ ihe na-ebute ọtụtụ ihe dị iche iche. Nne na nna amaghị m na ọmakwa nke ahụ enwekwara ọtụtụ ihe ọ na-ebute. Bịa anyị ga-akọkwara gị maka nke bekee kpọrọ solutions ya bụ kedu ka esi agwọ ya. Anyị ga-agwa gị solution. Ọ bụrụ na ị mụtabeghị amụta ka ị ga-esi kwado. Ọ bụrụkwa na ị mụtala na ọ na-eme n'ụlọ gị ileru anya. Ọrụkwa na ibinyere onye mụtara amụta ka ịmarakwa ka ị ga-esi na-eso ha mana ọ na-awụ tigbo ozegbo ọnwụ ka nwatakịrị si bịa ha nso ha kụọ ya kpim. Ọ dị mma nne kpụrụ ya bụ okwu n'ọnụ ka anyị gbaga obere ezumike ga were obere ozi ma gbarịakwa n'obere egwu. Unu echefukwala ọ ka bụkwa ụtụtụ ọmanụ anyị na-agba mbọ na-eme ụtụtụ gị ka ọ hapụ ịdị boring dịka bekee si ekwu. Anyị na-alaghachi n'otu ntabi anya.